Imo nwanne m, Imo nwanne m, Imo nwanne m, onye ọ ga-adịrị mma. Nwanyị Imo, kwụsị, nwanyị Imo. Hey! Anya n'ibe ya. Chineke, ị gaje ebe? Agaje m ụmụnna m. Agaje m Isugwu atọ. Onye nwụrụ? Na nke ahịa Dr. Achọ. Dr. Achọ ke nọ USA ụkwa na ezigbote dọkịta. Dr. Achọ na-enyere ụmụ ogbenye aka na-eneta. Ịma ọdụ Dr. Achọ. Ị ga-echeta ka yiri nne. Dr. Achọ nwekata obi mma na otu efe anọ. Ọ mma ya nwụrụ. Hey! Yes! Mama ya nwụrụ nwaanyị ọmara. Ezinne Linda Ezinne Linda Akụagwụ Achọ. Nwaanyị ọ nọ nwụọ na? Ọ gbalịkwara agbalị 103 years. Ọ gbalịrị. Celebration of life. Ọ ihe anyị gaji ihe enweghị ka m si dress. Onye kwuru esi ligi? Because I dressed okay. Elige na January 4th January we keep us. 5th wuze sha ga-eti ya n'ala si ya go in peace. Ya wụ ndị ọgụ niile elu ọma nọ n'Isukwu atọ LGA na Abia State. Onye ọbụla na-ahụdụ nga ahụ n'ọnwụ nwaanyị na onye ahụ nwere kọmputu na ndụ. Gị makwa n'ụzọ 4th to 5th ọ ka dị fan. Amụnwa onye isi ụmụada Ebekai. I am the person ga-enye ọda ihe ọbụla m tara aka ihe a ga-eme. Asa ga-ahụ m enwede ndị tin ọbụla a ga-akpa aka. Onye m I dressed okay. Onye m ga-esa ka m ji m n'oge gaba. Ahụ na m ya onye kekwukwanụ ga ahụ onye ahụ otu a ilekwara anya? Nna m agala ebe ịhụ biko da anụchi Igbo. Ka m sọ m ya n'Igbo. Onye m ji kpọkwana ya ga ịma na ugbu a obodo siri ike. Ele m anya ya eyiye nwa mpi ajọ ala. M sị mba onye ka onye hụ ezinụlọ ya ha agbalaga. I will scare the enemy away from you. Him. So what do you say? Oh, hey. I said that you are my guardian and my leader. You are my first rest and my footrest. Ask me here ka go kwam oh. Yem ji sa ewetego na mpia ewe ari no kwa. Ngwan ko dis ya. Ngwan biko sha ahụ kwa. Kwado kwa bia kwa. Nsoba. Kwado bia la doctor Achọ ga-enye anyị gift. Nsoba. O we ezigbo mma. Nwanyị Imo. Oh. Kpụrụ m n'anya.